Hey, Igbo ndị ọma njem ọ na-ekene m n'ụbọchị nke tata. Igbo mụrụ nze m ọzọ, ya gaziere gị ebe ọ bụla isi wee nene nna anyị. Biko, ewetara m unu ozi from nwanne anyị nwoke bụ Ezigo Global TV. Ọ bịa na-mention a list out the names of people that na-eme ihe ntọrị na ndị na-egbusisi ndị ụmụnna anyị n'ala Igbo. Biko achọrọ m ka m gee ya ntị n'onu. Comment, subscribe, or share our post. Let's have a brief discussion. The matter of insecurity in our land should be a concern to everybody. Doris Abalo say, good morning, I greet you. Happy Sunday. Happy Sunday, my sister. Yeah? Share this video. The issue of security should be a concern to every Igbo man. Share this video. One of the people and not only that how a party to 90% of Ajifenema in Igbo. How a party of over 100 close to 90% of Afufu and Ifenema in Igbo. Simply because, like I said, some of them has lost touch with the reality. Some of them are not even planning on coming back to Igbo anytime soon. They have lost touch with the reality and they don't want to come home to have a first-hand taste of what it means to live in Igbo land. Share this video. And I'm going to play this video for you. This is somebody Nwati Igbo sịrị na nwoke Igbo ṅụrụ mmiri ala nne ebe ọ na-analyze ife melu okwurora ndị Igbo. I don't know why our people will continue. How long can our people continue? They live in lies and deceit. Self-denial, self-deceit is the highest sin anybody can commit against oneself. Self-denial and self-deceit is the highest sin anybody will commit against oneself. How can you people continue to contest the fact that now over 90% of this crime are committed by Bundi Igbo? What is the argument there? Must you want to have a first-hand test or experience of what Ndegale Bao follow before we are not saying that for any wahala, just little here and there, just a place, designated areas. But we are telling you that 90% of insecurity and na southeast today, na 90% wouldn't they buy, not only about 10%, or I can say 85, only about 15% with the Ferrani or minor if but 90 over close to 90% wouldn't they buy, based on experience of almost everybody got there. Based on experience of almost everybody got there. Somebody call Ayakoko. Somebody call Ayakoko. Etu esuwe tọrọ ha mgbe ha jechala akwamozu ka ọgụrụ na ịda Imo State ọ na Enugu State ka ha jechala akwamozu a na-abata pụta o nwere ebe ha na-elute n'ọkata ndị a bụrụ egbe si n'ihu pụta si n'azụ pụta, because most of ife ndị Hausa na-ada emekebe side Enugu ha si n'ihu pụta si n'azụ pụta denu ewe kpọrọ ha wee nakpuwe n'ime ọfịa. Bolu ha nakpugido n'ime ọfịa o nwere ebe eluzielu hapụ ha n'etiti ọfịa ebe a ka ha donozi ewe na-emezi call akwụ ụgwọ n'isi akpọpụghị ebe ihe esipụ, akwụ ụgwọ n'isi akpọpụghị ebe ihe esi wepụ, nke ha nwa sef amalụ ha ego n'ego igwe yọdago, amalụ ha nwe ego n'ego igwe. Ị nọrọ nwanne ya na-agwa gị okwu, nwanne ya na-asụrụ gị Igbo, ịchọ na-asụrụ gị n'Imo steeti, ndị Abia steeti nọ n'ime ha na-asụ asụsụ be ha,
ndị Ebonyi steeti nọ n'ime ha a na-asụ asụsụ be ha, ndị Anambra steeti nọ n'ime be ha a na-asụ asụsụ Anambra. Ị nọrọ ebe a na-akọ stori, ị nọrọ ebe a na-akọ stori. Does it even matter who is doing this? What is important is that there is a crime and mass ogbugbu going on in an Igbo right now, which everybody must rise up. You know, this is a clear case of they fail, accept to the fact that you have failed, but you are shifting your failure to another man. That is the reason why some people are not progressing today. Because we fail to understand na problem ye gente can if somebody no bodo you. If somebody no bodo you, people should watch out maybe this guy yana or critical thinker no. That guy yana hife. Man, go for the mother say that guy yana or critical thinker ife. That guy who complete a fulefu and nyampo. Gente can we fokulu about ọtụtụ atọrọ okwu ọra ndị Igbo. Iwe confirm one and the buy achọbọghị igwe onwe anyị eziokwu. Sad enough na most people na-emefe abụ ụmụnne anyị ndị n'obodo oyibo. Ụmụnne anyị ndị n'obodo oyibo. Some of them will have ndị na-eme this thing. Gente. It's too important and it's too now, it's too important and it's too critical. Or the too important and too critical. Na fana to uga. Onye potato ugo. Say no the too important and too critical. Onye potato uga. Na to say immediately. Ebo buna onye Igbo buna no. Kwesịrị ịnụ ife nchọrọ ikwu na. Because this is critical, very serious than you can imagine. Ebe onye Igbo nọ n'ime ala Igbo, ịnọ na nnukwute nsogbu, make ya sure na nwoke na nwaanyị ọbụla bụ onye Igbo fụrụ ife onyonyo a. Ifụrụ ife okpuru ọra na-agwa anyị na-emelụ ya, na-ekidnapụrụ ya n'Imo steeti. Two things is involved. Two things do involve. Na-ege Number one is either no purora no eziokwu. Yes. Or no na tuasa. Or no na tuasa. In the sense that no one. Yeah, I greet you. Ojiakocheche, I greet you. That na far calculate for. Calculate you for my. Because of purora the too influential. Na social media. The whole. Gente. Na calculate for my. Mmechazie ka enu ndị calculator ya ọfụma wee gwa ha buru na okpuru ọra do too influential onwe social media presence gezie ntị ka enu reason ndị Igbo ga-afọ ya yege ntị ndị Igbo yege ntị ha ya believe just like gentle Balo mụ na gị in that viral voice note na fa na-eyi akwa ndị agha and nke ndị uwe ojii Faga kidnap mother 7, 8 or 9 and 10. Febucha everybody. Feriz you funye. Solo funya Hausa or Fulani. Ko funya wena wata. Neifa bondi Fulani. Usulu munegia. Gabazu munegindibo. Non de Fulani. De Busulu. Iwa Oluche. Iga wata. No the same game plan. Kidnap Kurora. Solo Igbo display egbe kujotoya gosia na men are dangerous no fa na egusi ndị bụ onye Igbo ịghọtara ife okwuru that is possible na plan ụlọ ife in such a way that na afụrụ n'okpuru ọra dị popular e wee sị bute n'okpuru ọra sụọlụ n'Igbo n'izie nie duto n'okpuru ọra dị influential okpuru ọra pụzie ka ọ na-akọlụ ndị mmadụ nọọ ụmụnne anyị wu ndị Igbo n'ọha na-eme anyị ife a na-ege ntị before ma kwuo ife nchọrọ ikwu ga-apasị ya meseji ya ka ụmụnne gị n'ọgụgụ onye Igbo Soludo kwuru ị ga-achọpụta now these things are aligned. These are all game plan. Listen, come break your down. These are all game plan. Go break it down.
that na 99.99% of ndị niile na-ekidnap gị n'ime Anambra steeti ụmụ Igbo. Remember, in the whole of Igbo, Okwuluola is the most popular social media influencer. As long as social media is concerned, because farmer no Okwuluola no onye ọbụla ga-ege ntị, onye ọbụla ga-anụ ya. Anambra State Governor ikwuna ya. Fa ga-ekpe ka Imo State Governor repeat you okwu ahụ again, because ị ga-ama no a plan game. For where you use Okwuluola, the most social media influencer, we repeated the same thing. Anambra Governor Okolo. In the coming weeks or months, another state, Nima Igbo, can we repeat Odikokwa. Ki wene ekwete, no one give Igbo nebuki. Imagine. Imagine so many videos. Imagine. Now from January 2026. Imagine. Nandu ga-apụta in a full scale. Imagine. In a Benue State, Southern Kaduna. Imagine. Yeah. Imagine if nwoke nwụla mmiri ala Igbo nya na Gọvanọ Soludo kwuru na 99.something% of ntọ a na-atọ na Anambra State. No ndị Igbo na-ata iche na ojo security data. Is it not the chief security officer of Anambra State? Do you think na some of ndị na-eme ife? Do you think na some of ndị na-eme ife na government adịghị ejide ha? Do you think na police ahụ enwe some of them in their custody? I am asking you, do you think na government adịghị enweta security tip-off? Do you think na ndị security nọ n'iro wala ka ha na-awe na beyond na afọ na agbawu ha? Do you think na onwere ndị fa na-agbawu na onwere ndị a na-ejide? Okay, onwere operation Harrison gwa m na issue ha galo the other day n'ime ọfịa dị n'Ọgwashi Ukwu. When they went na that operation, ha gbawuru mmadụ ebua. N'ime na ha gbawuru mmadụ ebua, ọ dị ka onwere onye nke ha capture. I want somebody to call Harrison gwa m na issue ka ọ malụ na ebe a ha stormụrụ ndị ntọ dọbala ego ka ha kee ego ha jetọta na ndị ugwu dị ife ahụ. Do you think na always na gọọmenti adịghị enwude ndị na-eme ife a na ọ bụrụ security information a na-anata nda ka eji wee na-apụshu ha fọda? Do you think na some of the camps gọọmenti tipiagolu na ala Igbo na ọ bụrụ security information a natalụ ndị ejide ka eji wee nwee ike invade those camps despite the kind of security ndị a na-ama ntụcha tisha ma kamera ebe niile? Do you think so? Why are you guys be outside Nigeria? Ụfọdụ n'ime ụnụ enweghị the interest of ala Igbo n'obi ejipụta na Facebook na-akọ ohiri ka ndị eli ịnọkata isi na-ekonivụlụ with Okwuluola ka e wee use Okwuluola wee pass ya the same message. So what is the essence of ife na-ekwu na Okwuluola na-program Okwuluola program ka ọ bịaba ụmụaka na Okwuluola hozi fundraising kpojeri ụmụaka? Is that what you are saying? I'm asking you. Is that what you are saying? Of course, Oluchi Shede. The only thing I am telling you is that some of this money ana-anapụ ụmụnne anyị. Ụfọdụ ụmụnne anyị ndị a n'obodo oyibo so na the sponsors of ife na-eme n'ala Igbo. Ịchọ doubt oye, ịchọ hapụ ya. Ọkwefu ụfọdụ ụmụnne anyị n'obodo oyibo ya wepụta na social media, Facebook, ọnọdụ ekwugheri. Some of them will have the sponsors and beneficiaries of ife na-eme n'ala Igbo. You shall go and argue it from today till tomorrow. You will later find out the ife's going to ekwu eziokwu. Kedu ka mmadụ ga-esi asị na-eji Okwuluola wee seti dị ọrụ ka o wee baa in line with ife Gọvanọ Soludo kwuru? Yeah? Gọvanọ Soludo ha ndị Hausa one ka ha jide n'alụ wee gara isi ụlọ ndị Hausa? It's a question. It's a question. Do you think na ije na detention na facilities niile nwe na Anambra State na prison Ọka or na ije na cells ndị police ma ndị SARS na ihe afụ ndị nta ejidego n'ala Igbo? So ịmahụ na ejide ụfọdụ n'ime ha? It's a question. Ọ na ịmarụ na ejide ụfọdụ n'ime fa? Ọ na ịmarụ na ejide ụfọdụ n'ime ha iche na ebe niile ha strike ka fa na-ama?
Emohona and ejide ha in their numbers. You have idea? Yeah? So how use Lokulora because Lokulora are very powerful. Koya Lokulora potassium, sometimes unana sound so childish. Sometimes unana sound so childish. Yeah? Koya Lokulora pota, Kobia broadcast yarundem mad, do to no man people ye believe we. If I wundi Igbo na-eme ka ndị mmadụ we ife awalu na-eme baye o de mebu nyozo ngu onye insecurity a na-eme ahụ. Why can't you help and support the progress? Why can't you help to support the fighting of this ifa? If Guruna, the other one, I saw a video even one guy from Omuaka put alokobia debunk no blona no Omuaka ka ebuji Okwuluora. Is that not nonsense? Yeah? Is that not nonsense? Daniel Uzeto, thank you. Is that not nonsense? Yeah? Had you say put a video of Omuaka town? Na-enwelu na n'iyala so na part of ebe nwelu insecurity in Anambra State. Ọ na ihe aga Ihiala town. Ọ na ihe agbafe junction eze ego gbafe town Ihiala gbafe onwe part of Ihiala ebe ihe eje gafe n'ala onwe. But the fact is that na-enwelu major part of Ihiala ebe ndị na operate very well. Mmadụ pụtazie so ka o wee confirm ọlụrụ na Ihiala na onwe ife na-eme n'Ihiala. Eh? Jezie seri Ihiala town photo. That is exactly what two people did. Una na deceive one. Una na deceive one. A na-ebu mmadụ na Nnewi. Onwere onye kwu na ebubo mmadụ na Nnewi. Ịma mmadụ na-ebu na Nnewi. At a point, old road na Nnewi wuru a death trap. Old road na Nnewi. Ilahu jewelu Oba. Jebe teaching hospital. Ịma more people ebu na ala ebe ahụ. Ịma more people ebu na ala ebe ahụ. A na-ekwuzi na-enwelu insecurity na that old road. Na na-enwelu insecurity na Nnewi. Somebody dey setalo nkwọ Nnewi, setalo efa. Yeah? Ọwụ na ọhụrụ maka kịta usoro udo through the introduction of this udo gashi and another system ha create gasịrị akọtelugo ntọ na Anambra State because ngwalụ na akọtelugo ntọ to at least a little percentage or drop on Anambra State. Mana this guy who critical thinker every day call ya apụta na Facebook na-achọsụ ụzọ onye si wee rubbish effort usoro udo in terms of security na Anambra State. Ịgwa m na nda ọ chọrọ ka ife a na-eme kwụsị akwụsị. Some of them are only interested na siririzi akwa release onye eze, not even onye eze, and because you will hear them say Governor Soludo, why are you still holding onye eze eke hiti? What you will hear is Governor Soludo, why are you still holding Nwangwuchi Dozie? Kelafaya, Wagaji emego video, Nwangwuchi Dozie. J-Pack emego video, Nwangwuchi Dozie. Abalanze, let me not talk about Abalanze. I will change. Many of them emego video. He is Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie. He just you also Nwangwuchi Dozie, wonye ndudo gachi jebulu. Also Nwangwuchi Dozie, wonye ndudo gachi jebulu. But if I actually can use their money back in a true money around, that is what they want. Can use their money back in a true money around, and in order to blackmail the effort of Soludo into releasing Nwangwuchi Dozie, they are willing to jeopardize the entire security of Anambra State. Just so can we release their money back in a true ego, not mind the mebosi wote go na troha. Not mind the mebosi wote go na troha. Ndibo melu no mu nebele. Melu no mu nebele. Melu no mu nebele. Unya at some point there are some na ofodu ndibo. Let me not generalize it. Because ofodu brains here meru decay na Igbo we few hard to few. But the nuisance hana constitute too high because of social media. If not because of social media, what will make somebody to hear Wagaji when he speaks? If not because of social media, Mark Azoka. Mark Azoka. And they couldn't win insecurity in Anambra State. The same people edge the Guduru. Nanda another clue if you want government to release them. You want government to release them because of Egane bill. If not because of Mark Azoka, what will make us to hear some with left brain na hali kuku?
There are some people that ordinarily, without social media, they can't make any effect. They can't even effect any changes at all in their environment or society. In this society, I don't know. But social media do a way of singling out Ndala. Because the easiest way to make people to know you on Facebook is when you choose to be Onyala and not only say Doma. You will only say Doma before the mother and we feel Onyetaka, man, you will Onyala. Social media will project you faster than other people. And that is something I have studied and I have seen it. Social media, we have a problem in our hands. We have a problem in our hands. Mbosoludo Facebook this Anambra State. I am how danger owo Eba na Old Road na Nnewi. Achugomo Seba na first week of January. Yes. Achugomo also na first week of January na Old Road may escape. A na-ekwuzi mgbe aha na-atụ mmadụ na Nnewi ọfụma. A na-ekwuzi na ndị ntọ na-atụkwu mmadụ na Nnewi ọkango na free station organizer na amụkọ ka a nọ wee bụrụ organizer. Ịchọ ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Ịchọ ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Bụcha bụ ma nwanne m nwaanyị nke ntọ mmadụ wetọ na bank road. Ịchọ ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Different gangs operating has me ekwu ndị na-ezu ohi. Ọ na that same Old Road ka analụ my PA my bike. On at the same Old Road I can win my PA my bike and go mgba apụtazie na-ekwu na-enwekwu security ife a na Nnewi ofu onye Nnewi apụta pụgharịba na nkwọ Nnewi na-asị ọha Nnewi dị ife a na-atụ ụga. Is it about na-emebi afọ obodo or is it about creating awareness so that government will know where to focus, or is it that na ife a na-emebe ụnụ that you are making me now to believe that those people now operate N'Ụmụaka and other communities in Imo State and the part of Anambra na ha na work in collaboration with the communities? Or if mmadụ gwalụ m, yes, mmadụ gwalụ m na these people are working in collaboration with the communities, not those communities na ha bụ ha that any day the communities say we are done, that day they will go. You are making it sound like this is what it is now. For you to come out to go and show us Ụmụaka town, just to show us that na enweghị ndị ntọna operate along Ụmụaka. He said, what could be the fact is that na-ebuji Okwuluora na Ụmụaka and Okwuluora ma ebe ọ galụ. He has just told you his experience. Now, instead of you to be part of the process of urging government to move into action, you are there trying to get the part of Okwuluora message that is wrong. No bụrụ na Ụmụaka. No, when you call one of those people be an Ụmụaka, man ma bịa bulie, and mgbe ha buje ha makwa ma bulie buje kwa na Ụmụaka. Eziokwu do very clear n'anya yo. Whether na-atụjewu na Nnewi wụ na-atụjewu na Nnewi, na-atụjewu n'Ọka Etiti wụ na-atụjewu n'Ọka Etiti, na-atụjewu n'Ụmụnnya wụ na-atụjewu n'Ụmụnnya. This is why we are still where we are today. Efulefu a na-akpọ critical thinker pụta na social media. Pụta na social media. Obi nwanne biko I like homo ide one message dey countless time emezina ya again. Edezina ofu message degide message dey 2 times 3 times 4 times 5 times. Adama I like it. Onweghị any reason ihe eji eme one comment drop people afuge. You gotta go. You see, when are we going to wake up? When are we going to wake up to find out that full stop? Go and call all the people who experience go this thing na Igbo. Only few. Only few. Yeah? Only few. And usually in Dausa, even in the village security, they resist to even in the village security, they resist to any mafia. They for him behind a strike. Onya patana, some of them they apple go look apple hameva, Garalam happen because of our like a camp of women bundausa, they are moving. I like Haji Deru, and up in the boon goes, but sharp, how they move.
Yeah? No move kwa. Mana na ndị anyị na ha bi ebi iwu ndị be anyị, and you know ịmachasị eziokwu mana ịchọghị ikwe because of reasons best known to you. Una anọrọ obodo oyibo na-endanger the life of ụmụnne anyị ishe na ọdụmma ọkwa ịma one day ka m gwa one day ngụnwa m onye Igbo dewela ahụ na ị nọ na Amerịka na ebe ị nọdụ save dị afọ na ị nọrọ ebe ahụ ị na-amụ ya ọkụ n'ala Igbo one day ana Amerịka one day ana Amerịka ye reject you. One day ana Amerịka ye reject you. And because na all the time in America ni wave live na ịmụhụ na onwere ụbọchị oyi emecha ịbataba ya you will come back and you will fail to stay in Lagos. The only place in nwere ike inweni is okay bennayo you will come back to the east. A lot of people is get to anata. A lot of people is get to anekwu enata. Ha mekwu eko we wuri fofo. Onwe ndị che na mgbe ha bi obodo oyiwo that life start and end in obodo oyiwo. One day one thing will happen. They will come back because they have left nothing to sustain them in Nigeria here. They always thought that they will live and die. When they come back here, their next destination will be an Igbo. They will come back to an Igbo. For the name of Bataro, Suro Potoko, you will not Pagadi Benine. Hasuro, you if you're not Biapara Ebo Jarengo Mania or Solo Bambo, you if we able Biarikelano Mona or Nasu, you so English here with Ajuebata. There will come a time. There will come a time when all of you who are doing this will have no opportunity. You will have no hiding place. Damanibo. You will come back home and face those Fulani people in Apo. You will come back home and face those Fulani people in Apo. Now one day we put na suru ime Ebonyi state. Na suru ime Anambra. Na suru ime Imo state. Na suru ya Ala Ndabia state. Na suru ya mother na gwa no nda Hausa. Ndị niile ahụ who are victims of this ọtụtụ. Call them and ask them. They interview one after the other. Ka ha gwa ka ema na ha yari agwa no nda Hausa. Osile ejide chalo ha gwa ha sesuo ofu asụsụ sesuo Igbo. Asụ Igbo ka okwuru ọra wee pụọ. N'ụdị na ọhụrụ Igbo ka ha na okwuru ọra ji wee na-enwe conversation ife niile okwuru ọra na ebe a. Yeah? Ana m ajụ ajụjụ n'ụdị na ọhụrụ Igbo ka ha ji wee na-enwe conversation all the time fa na ebe ahụ. Then ndị nke sịrị ego na-aja ọsọ plan bịa bụrụ okwuru ọra na ụmụaka. Then onye nke ụmụaka kwuru okwu sịrị na ọhụrụ na ụmụaka ka ebuji okwuru ọra. Okay, mana ị mana na ebe okwuru ọra ji eme fundraising nwere ụmụaka. And then ugo okwuru ọra na-agwa na ha shigata next morning bịa bụrụ uncle the boy email fundraising. Uncle the boy ọnụ ụmụaka ka ebuji ego n'Owerri. Kedu ife ị na-atụrụ ayiri ka ị justify ya na ọ bụrụ na ụmụaka ka ebuji okwuru ọra? Kedu ebe ebuji organizer oil and gas? Ọ bụrụ na Nnewi. Kedu ebe ebuji my sister? Ọ bụrụ na Nnewi. Kedu ebe ebuji Comrade Peter Nwosu? Ọ bụrụ na Nnewi. Kedu ebe ebuji Ugo? Ọ bụrụ na Nnewi. Ịchọ ka m osigidoro mkposi ahụhụ more than 50 people ebugoro na Nnewi. What is there in alerting people to know that here is a danger zone? What I wanted you people to do is to come out and enlighten people to know the part of Umuaka where they will avoid, and not telling people that Umuaka do good. When I have heard so many people in the comment section, even in Umuaka Bono, now confirm we part of Umuaka a pie trap. Yeah? A pota, ka ebe abandon mmadụ na Bono amaka na-asị ka ọwụ unu niile kwuru okwu ahụ so na part of that syndicate. Unu so na part of ife ahụ na-eme. Ebe a ka some of you si enweta ego unu na-eri. Because people now sponsor ife a. I have come to understand that over 50% of people now sponsor this unrest na Southeast ndị n'obodo Igbo. Fa nọrọ n'ụlọ. I'm telling you. Ọ ndị n'obodo Igbo. Nwanne ya na-egbu nwanne ya na-egbu ibe ha. Ị nọrọ na cover ha up chọọ ka iwelu ndị Hausa welunu ndị Hausa na excuse ọtara ụbọchị unu ya egbu oche onwe unu. Ndị Fulani na-ebu egbe akpara at the end of the day majority of ndị Fulani self enidrodo ego.
majority of ndị Fulani ya na-awakpo ụfọdụ communities n'Enugu steeti jegbusisia ndị na-ebe a ha enidiri ego ịmụrụ ka activities ndị Fulani na-adụ ndị a na fight a different things all together and not money. Onye Igbo nwe onye dị interested in money. Ndị Fulani na-awakpo ndị obodo adụgasị n'Enugu steeti dị closer to ebe ndị Hausa wakpo ha bata ebe a gbuo mmadụ ịtọ gbuo mmadụ ịnọ. They won't ask you to give them one kobo. They don't need your money. They don't need your money. Onye Igbo ya ejide naanị ya ego maka onye idiri ego. Ezugo they caught a boy and his girlfriend in Obunike. They will call us to come and treat them at home. They will buy her and sell the parts to native doctors. You will see the video. I've forgotten the video now. The security of the community just confirmed that the guy escaped. How? You see? Thank you very much. Fulani activities do based on land grabbing, not to improve Madonari ego. We know. Una cover na nonsense na criminality. Una na eboye nda Hausa. Una eje na chifu no yalo. Una eje na chifu no yalo. Una na deceive gali onwun. They create gali propaganda here and there. They create gali stories, wrong narratives here and there, trying to deceive the security operatives. Nigerian government decided to fight insecurity in Nigeria. They know the people to go and get. They will come for you. They will come for you. It's just that they have not woken up. Even the Southeast governors, because they go fight for non-Igbo. Politics. They don't want to do what they are supposed to do. Or during the time of Mbadnuju died the consequences. Bakasi bia Ucha Anambra State. Bakasi bata Ucha Anambra State from Aba. Imifa ba umba. Imakuifa ba umba waba. Imifa ba umba waba. Bakasi bata Ucha Aba. Bata Anambra State. Ucha Anambra State. Ewe posisia criminals ni na enwe na Anambra. Mgbe yawo ha na mgbe na yawo na ejo hia ha ekechi ihu. Mgbe yawo inolo na nke chief eziokwu na aṅụ mmanya ofu enon ekperima ma bata ebe ahụ igo ihe mmanya before pụọ gwa nọ na abịa n'abalị go wepụtakwori ihe before ọbịa ruo n'abalị ọ na-etugha afọ otutu na-etugha afa na-etu nwunye ụlọ ụmụ afa wee na-ezu ohi. Those impunity days wee gaa Bakasi wee bata wee je bukọlụ mmadụ niile ahụ wee busisia bukọlụ ma ndị nwa dibịa na-agwọrọ ha ọgwụ mgbe ahụ no doubt busisia ha ncha niile. Nke ahụ gaa I will nwee new set of people na ndị mụta oge ahụ kịta ya onye bụ izu ohi okpuchi ihu mgbe ahụ onye ohi bi n'ogbe ịma be ịma onye ọwụ go na ya na-eje komiti na ụmụnna ọ na-abịa ohi be okpughe ihu bịa ọ bịara ogo na anọrọ na-akpa nkata ọ na-esugu na famili gị ohi ọ na-ịma mgbe ọ na-eme anyị ma mgbe o mere ịghọtago anyị ma mgbe o mere ekpobata ndị bakasị bịa zachasịa ndị a ụfọdụ gbafere gbanụ obodo oyiwo ndị dụka critical thinkers ha agbanahụhụ ụmụ okorobịa gbanara obodo oyiwo mgbe ndị bakasị batara Aba bata Anambra bata ebe niile bakasị batara ndị niile agbara ọsọ bakasị abatabụ wee lota kelee dị iche fama. Do you think na ọ bụrụ fa nwechara social media platforms because igbu mmadụ adazi adịghị ife ka ife fa na-egbugbu before ha pụọ. So why do you think that na-ekwuo na-egburu mmadụ na ụmụaka kwuo na-egburu mmadụ na Anambra ọdụ ha ka ife ọbara ha ji akwa aka before ha pụọ? It is more like the continuous of their criminality. Ụfọdụ n'ime ha na ebe ahụ wee setie a very nice criminal gangs here na fon dofa ha na-eweta ego na-esendere ọ na-elive a lavish lifestyle n'obodo oyiwo. Ọ na-elive a lavish lifestyle n'obodo oyiwo ka eke yesi wee gwa na somebody dọka this guy a na-akpọ critical thinker na-eme video n'ụtụtụ ọ na-eme video na-efi ọ na-eme obodo oyiwo ebe ọ nọ o nwere shop ebe ya awụ ọnọrọ sị na azụrụ ya afịa na return ya. You must have to go and work. Obodo oyiwo you must have to go and work. Mee video 20 mee video 40. Kedu ka o si wee nwe such time n'obodo oyiwo? Kedu ka o si wee nwe such time? Ke time o ji eje ọrụ yet ife ya oke kpuru ugegbe anya n'anya debecha medal na ndị otu. Kedu ife ọ na-alụ?
you could see that the money eji fund that lifestyle. This in Nigeria, when they would This in Nigeria, when they would that is why he can afford to stand against Soludo today. Because na Soludo wo bata Udo gache to curb the excess in Anambra State. We now condemn some activities of Ndudo gache. We are condemning their excesses. We are condemning their excesses and not the introduction of that particular group, because while na Udo Gashi did not at least reduce it on Anambra State to at least 20% or 30%, is okay. It is a progress. It is a progress. You say when I hear reduce that activities in Anambra to at least 20 to 30%. When last did we record such incident in Newi? When last did we record such incident in Newi or Onisha? These are two big commercial cities, even the Colombia. Or Anokatazie, I'm one incident somewhere. Then they look at critical thinkers, a broadcast here na Facebook, and then one way for na Soludo, na and they started doing this immediately. Soludo introduced Soludo Gache, arrest Yakwanam do. They started doing it now to jeopardize the effort of the government into showing people that no kwasi in age de nunda ife na emekose no kwasi na ndudo gashi nwere ife halolo. It is simply to jeopardize the effort of government by introducing Udo gashi. That is the only thing why they are updating you about ona obodo iwa he no, America ebe he no, Europe ebe he no, ade enwe crime, ade egbu mmadu, ade enwe crime ebeko. If for someone melu na America, what they melu they find in Nigeria eba. If for someone melu na America, what would they melu such kind of thing in Nigeria eba? What if in the book and the haram ne melu guasa? Can any of the government or any of the important economic side ebe ha jeni danalo na Nigeria? Yeah? Can ebe ha jeni danalo? Yeah? But that tower or some galo after in America. That is to show you that security challenges. But what we are saying is, let it be controlled to at least the barest minimum. That is what we are asking. In Nigeria to so complacent that it happened everywhere. At least Soludo to the caution now, Anambra. Yes, when it comes to that part of security in Anambra, I can say that Soludo has tried. He might not have tried his best, but at least he has made an effort. He has made an effort, and that effort to be very clear. We are seeing it. It is only criminals like critical thinker and do that will not see it because no, they are after their business or attacking the very essence of their survival. Yes. The question is, who are the criminals? Because they are all human beings like us. 90% of them are your Igbo brothers. And when you see them trying to push the blame away from us, who are Igbos, resist here. No. The only way we can get this right is by talking to ourselves. The only way we can get this right is by educating our people. To if job. You can't be harboring a criminal all in the name of non-Dausa. Yeah? Okay. How many of those Fulani herdsmen can then go say okay? How many of them? How many of them? Yes. How many of them can najo? Yeah? Meanwhile, this is a problem that is right under your nose. You are suffering it, whether you like it or not. We are suffering it. Yeah? We have lost people. I lost to go people to this insecurity. If I cannot talk about other people, I can talk about Wabologo, Nebwe, and the SAB. If I womb dimpa, come young woman on the day upon the time if I will. What I go upon the time if I will. And we are not talking about other people. Anokata say na chunya asho. Anokata asine bujonya. Can even nebu as a moment for what of Mwazo? What of Mwazo? Mwazo ko no put his eye.
Mwazowo burial or traditional marriage ka ha jecharo either na Enugu state or so na abata we know today it is getting to 2 years. Afugo this guy anya we know that. Ebe ka ono. Is either na ndị ntọbujeye or recognize ya mmadụ ebe ahụ. Egbuo ye or na ndị na-ebelu pasi ahụ mmadụ je na-ele buterie gbuo ye bekọrọ ọganye jele. It is very simple. It is very simple and clear. You don't even need to go and contest anything. We know how we allowed the water to flow into your house, our house. We know how we washed the water, kolo like this. The water flow into our house. Now mmiri ahụ doje n'ime anyị na-achọzi ka o rie anyị na-achọkwa kama ihe ejirikwazi aka anyị kwụwa mmiri ahụ anyị na-achọkwazi ka anyị jekwazie blame onye ọnụ ndị ọzọ. We are making another mistake. There is the first mistake we fail to avoid. Mistake I have consumed, guy. We are making another one. We are still making another one. Yeah? Is it only Ukurora? Je jụọ ndị niile ma na-atọrọ ha ma ndị jụrụ na ha ekwu okwu bụ na onye ahụ dị mma je jụọ ndị niile ahụ jụọ ha ebe ahụ atọ ha wee je ọ English ka a na-asụ ebe ahụ ka Igbo. Je jụọ ndị niile ahụ atọje jụọ ha biko ebe ahụ atọ ha wee ba ọ English ka a na-asụ ka Igbo ka a na-asụ. Ana ma je jụọ nụfanụ. There is even another part of criminality na gara Anambra State. Na that one abụrụ m ya ekwu. That one abụrụ m ya ekwu. It is happening. It is happening. Igbo ka a na-asụ ada asụ English. Ịmajọrọ na mmadụ sụrụ English. Ihe amanụ na onye Igbo ka onye Fulani ka onye Yoruba. Ọkwa nwere idea. We saw some of the videos of ebe a na-ebe mmadụ kerekere a na-asụ Igbo were ebe mmadụ kerekere Igbo a na-asụkwa bụrụ Igbo amụrụ amụ. Ifu onye na-asụ akpaala Igbo ịya ma na onye ahụ na-asụ akpaala Igbo. Ifu onye na-asụ akpaala Igbo ịya ma na onye ahụ na-asụ akpaala Igbo. Before mmadụ amụ Igbo mụchi Igbo mụọ Igbo in toto ịmụkwa how many years onye ahụ ya nọ before wee mụọ Igbo mụchasị Igbo wee mụọ Igbo nke na ọ na-asụ ya na ịya ama na onye ahụ abụrụ onye Igbo ka ọ ga-ama dịka ụba ka greet you sir. Ịmakwuo a na-aghọgbu unu ka anyị ghọgbuo onwe anyị aghụghọ. Ọkwa asịrị how long are we going to continue in sin that grace may abound? Ndị Igbo ka anyị nọrọ ụlọ na mmehie ka amara baala anyị ụba. The once economic growing region, very peaceful, we allowed our own people by our own hands to rest here and we are still harboring them. We are still harboring them. Only so no munna you ndị Igbo. Iwe jewe obodo oyibo welu obodo oyibo kama iyi ada agba mbọ na-ewu nata. We know the suffering that people are passing through in this country. Onye taba afụ na Lagos nachasịcha afụ na Lagos or say no, let me go back home. I need to go and do something in my house. Ka ọ ya onye bata or say na ebe a ube ezugo. I need to go and do something. Let me go and mark my footprint in my place. Onye bata ka ọ sị na ebe a ube Emeka Angola. Na ebe a ube boutique in Lagos. Na ebe a ube Emeka Trade Fair. Yes, we always want to go home and leave our footprint home. One day taba afufu in this hard economy. Taba afufu atachasị afọ ma one day America. Taba afu tachasị afọ after how many years? Bata n'ụlọ ka ọ bịa nwee rest. He waste here. Igbuo is not only that Nigeria had earned money or tara. You don't even know what he's doing to make that money. Yeah? You don't know what he's doing to make that money. You don't know. If only maybe before when they make that money. The only thing you need that money. And the hustle in Nigeria, when they are now your problem. Is it your problem? Let us assume that it is a problem. That's no way something in for no problem in us. Or one day your problem. Or one day your oppressor.
Let us assume that na him will oppressors. On one day, your oppressor. That same person as an oppressor. Now oppress you. That one day, it is all of us together. How can you use me as a cover up for your own infinite? Or for joy. That will be the next slogan. That should be the next agenda. That should be the next campaign. Or for joy. As is not for joy, and don't run away from blame. We are all to be blamed. We are all to be blamed. Because na iji iwoke we sui ba yoko ngwano oko agbanyere ebe niile. Oke na ha agbafere nwa obele kita. I will be say to the reality na ba ya agbapia na agbapia. Na ba ya agbapia na agbapia. A lot of ụmụnne anyị nọ zikwa obodo iwu kwuo na ha ya natazio. Ụfọdụ na-eme ha bata ha kwụsị na Abuja na-alụ uno na Abuja. Ụfọdụ akwụsị na Lagos na-alụ uno ebe a. Ụfọdụ kwụsị na Asabali na-alụ uno na Asaba. Ana Igbo nọrụzie n'etipịa. Ana Igbo kịta awụ Amadioha TV. If you drop this same comment again, I'll block you. If you drop this same comment again, I'll block you from this broadcast. This is the last warning. This is the last warning. Okay. You can come back with another account to watch. You gotta go. Kerekere ụmụazị ụmụ okorobịa ọhụkwụ ndị agadi nwoke kerekere ụmụazị ụfọdụ pụta ha kwụsị na Asaba ọ na-atọ ụtọ ọ na-atọ ụtọ Ejike, our communities know who is who. We are not ready for the truth, my brother. Mgbe to the point in our security tightening where we say, if you say something, say something. If you see something, say something. If you see something, say something. Community policing. Community policing. We know who is who. Hapuze makane na choke habo. Yeah? Ndo mwaka. Somebody know from ụmụaka ewe mụnwa wonye Nnewi enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Mụnwa wonye Nnewi enweghị ike ikwu na enwere insecurity na Nnewi. Na enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Yes. Mụnwa wonye Nnewi enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Citing ife mere here and there. The other day na Old Road side the Chicago's. Ndị polisi ya na ebe a invade ha bo everywhere pieces agbaworo police. Yeah? The other day, side Akabuku bus stop. Enwelu exchange of ifa. Apia mmadu daria. So many places na Nnewi can we go such kind of things. Mpotazie anama say na enwe insecurity na Nnewi. Of what benefit ko ya to me? Na mpota na agwa na enwe insecurity na Nnewi. When I should be speaking out. Oh ya won we ifa emela yi ke emela yi. Kawa environment ga you do so porous that now these people will invade and leave. Ngoma wonye ụmụaka anọ na Facebook na-ekwu na onwe ife na-eme na ụmụaka ije na-akpagharị na town ebe afiado na-ese foto so ka iwe gosi anyị na onwe ife na-eme. You people are the real criminals. It's just that our government has refused to be proactive. Ana m ekwu. Yes, our government has refused to be proactive. The reason iji afọ na ndị ọcha na control to insecurity will because upon the point of conceiving or planning, whether na point to go clear or not clear, that is when they will strike. They don't need it to be grown into a full-blown criminal organization or activities before they come. That is if a government name. Government na fucha a security tip-off. They will do what? They will ignore it. Yes, government here in Afucha neighbors as wega, they will ignore it. Otherwise, kerive patalo na government after that person no. Why? Let him come and tell us the intention here. The intention here. Ojuwene me vida ko on emesi vida ko we puo ni fe mere okuru ora eme okuru ora. On emesi vida ko we puo no ụmụaka wa America. No more if ha na-eme na ụmụaka. Like on emesi vida to turn the face of the security agencies away from ụmụaka.
He is part of that organization. He is part of what is happening to Ndomwaka. He is part of it. How will people, both in the media and everywhere, they divided everything into places. How everywhere. How everywhere. Yes, I am telling you. He is also part of the gang in diaspora. Go and put it anywhere. It's part of it in diaspora. Oh, Ndaneku, are not collaborating together. We now cover evil and they that is where all of them are getting the money. Finally, in our role 18 hours, young with Sukela and no name video. Ome makasoludo, ome makanga. Who in his right senses ya putana social media na support of crime? Yeah. Okay, this insecurity whereby the native doctors, the greater percentage of them are benefiting from it. If you like, yes, it's on a inu koku ora gba na ebia ba he fusa alo se fusa ogu kele onye na bi heye obro nde dibia onde dibia nde Yoruba onde dibia nde Hausa obro nde dibia ba he obulo nde dibia ba he ụfọdụ n'ime ha nwere link to nde dibia. Yes, ụfọdụ sef wo ha na-agwọ ọgwụ ahụ by force. So if you think that government will by still detaining the dibia hajidere, man, ngwa no nwe the bigger ewu. Ngwa no nwe the bigger ewu. The case of Etonto is a very sensitive one, especially if it is a government that is involved in it. Magana community bakota aka see okay, is okay. Nka no government. I'm here to know. Etu Soludo Ibulu Akwa Okoko na onye eze na-eke itisi wee wụrụ a form of ime campaign, because him and some people na-ekwu okwu ha na-ekwu okwu ka ndị enweghị uche, especially ụmụ achịkọta ekwu ọnụ anọ na Facebook na nke ikpeazụ a. Facebook has become a very unhealthy place, and I join Annie Dons to tell our parents, keep your kids out of social media, especially Facebook. Facebook is so toxic that umu okoko and umu iberibe brain umu chalangu that has failed to germinate in their different villages and communities are now germinating on Facebook. They are now germinating on Facebook. Yes. They are now germinating on Facebook. And I can tell you, keep your own away from Facebook. There is nothing, there is more bad things they will learn on Facebook now than more good things they will learn. Gone are those days where Facebook will educate people. No, now, every now and then, the flash you are seeing, because if Facebook we are there recommend the more who videos who got viral, and sad enough, videos now got viral. Viral. So, if you want to help your children, keep them out of social media for now until they are matured enough to choose what is wrong and what is right. Yes. You can't tell me every day mother put on say release aqua. Yeah? And the act of the Dibiani age the source aqua because no one place or the other also benefiting from pocket aqua. Hungry people everywhere. Ndago. Hungry bloggers. Hungry people everywhere. They will conscience. They for money. They have exchanged their conscience for money. As long as that money keep coming, yeah. As long as that money keep coming, okay. Look at somebody like Frank Anolu. All the security agencies in Obaye. Can you tell me why this criminal spotted here cannot be followed immediately? But when you check, if you don't know you will, he check this criminal on spot here because I just spotted the criminal here without even saying anything. I don't need to exchange words with him. I already know. Yes, only on the follow the insecurity in Anambra State. Where say go? No. Only a criminal call. Only a call. Only a tonto.
You don't need anybody to tell you anything. Because no kudumma enwehosa. A case of insecurity is a case that concerns anybody. And for as long as name mana ni will plan of a that no be una Igbo, you know, as long as a man ni will plan ni igbagaricha ife ni na agbagari bata ni ye guru moto malumma na nuno as akuruno. As long as a man will plan of him a beautiful event to establish yourself in the southeast, a case of insecurity, a boy na Facebook, should be an ultimate concern to you. It doesn't even matter if you are benefiting from it. One day it will be your turn. Yeah? Only one movie actor. Stray Mbobulu na Asaba. OJ Bank. Na pụta ọwụ na na-ezu ohi. Mgbe ịgba agbalụ wee misie wee gboe. Let's assume that no nwere ike ọwụ na onye aso na ndị ohi. Ọhụụ onye ohi, I'm just saying. Let's assume that no onye nwere ike so na ndị ohi na-terrorize one particular place na Aba. O wee hapụzi Aba wee jere onwe bank na Asaba. Mgba agbapụrụ mmadụ wee je tụọ ya. Have you seen? So even the way you say example how can we go say that even that same crime is on actively in a part of it will still consume you, especially Southeast now. Yes, especially Southeast now. Now block Lilo Lugu. Owulu moto who the first moto. Ayaju iwonyento kon iwonyento because they don't know you. Habute you if I had interested there we go. In your ego. Owulu na eda ikwa na categories of even the madu na eme you will not come back. Now, we are not talking about you now. Let us talk about your family, your friends, and by your family, I mean your extended families. You may be Obodoyiwo. Are you Obodoyiwo with your mother? In an Obodoyiwo with your father? In an Obodoyiwo with your extended relatives? You are not. So, can you tell me why a same person will brain, only will brain? Yes, you will put that. Insecurity we for job. Insecurity that is a threat to every economy anywhere. Can you tell me why you will see one Fiboya put a bad insecurity who decide there to be making mess of that particular discussion? Tell me why. At the end of the day, we can no more keep quiet, and I'm very happy that a lot of people are coming up speaking because we have ignored it for a long time. Only one festival, Imoni na de bebe n'Ulibeha, Uli festival. During that Uli festival, Imoni na Apollo, all the musicians signed into 5-star record, and even more. Potanuli, ndị mmadụ na store muli, ọ na-awụ a full-blown festival. At least that festival alone, how many millions are they injecting the economy in Duli? Every year. Okay, because no boss festival. Can you tell me the last time Imoni melu that festival? Can you tell me? The last time Imoni melu that festival? Etu aka isi na-etipia baye opana na-eloko na aha mmanụ ose na ahụ amake. I repeat, opana na-eloko na aha mmanụ ose go na ahụ amaka ye. Can I continue on ezuzu? Can I continue on ezuzu? Yeah? You see, 2020 was the last year we attended Uli Festival. What happened in 2021? What happened in 2022? What happened in 2023? 2024? I bet it will still not happen in this 2025. Because if it must happen in this 2025, it means no wolu 100 million kwado Uli Festival. Wolu 100 million. They were in place just to secure the life of people who are here. And also life in the area. No, it was secured around that place and they make Uli Festival. What of outside that place and they make Uli Festival? You want to go? Because can a plan, can this criminals and a plan unkefa? Can a plan unke? Can this criminals and a plan unkefa? Umunaya no na Facebook everywhere. The only thing had interested in there was Igbo, on Dausa, the Fulani, ana kwenegu, ana kwenegu, Dausa, the Fulani. But it is happening under your nose. Onya but follow up Igbo.
ndị niile jegorie bata kwuru nọ ndị Igbo. Ị na-asị na-ejide mmadụ one eme nke a mara ma gwa dị ekwu, ndị niile jegorie bata kwuru nọ ndị Igbo ka ha. Yes, o nwere onye amaghị etu ndị Hausa si agụkwa ịfụta n'ebe onye Hausa na-agụkwa arụsị be ha. Ana m ajụ ya ajụjụ, mana ndị jegorie ya na ebe afọ ewuru ndị Igbo na-agụkwa alụsị, na-efe alụsị, na-aga ọjị, na-eme ife niile a na-eme. Ị nọ na-akọ akụkọ, ị nọ na-akọ akụkọ ịfụta na arụsị ndị Hausa, ịma ka esi efe arụsị ndị Hausa. Ha Chineke meelu mmadụ ebere. How did once intelligent tribe, very intelligent, anyị nụrụ ndị Yoruba na ndị Hausa na-akpagbu onwe ha, ndị Hausa na-etipịa be ha, na-amụ ha amụsị ha, ọkwụnụ debere ahụ n'ụlọ ndị ji Nigeria taba na afụfụ. Ndị Yoruba otherwise. Now, ndị Yoruba has proven to be the most wisest. The most wisest. Oge ndị Fulani bidoro invade ime ọfịa ha establish through unity. Amatekun possess ime ọfịa niile. Ewepụta ebube agụ be anyị, na asị na ebube agụ na-egbu ndị be anyị. Ewepụta anyị Chineke ndị Igbo meela onwe na ebele. Ewepụtakwa na udo gachi na Anambra steeti. Ndị okomoko pụtakwa from nowhere na-achọkwa ka ha fight ya that udo gachi soro udo wepụtara. Even when you see that they are doing a nice job, ndị na-eme excesses ha na-eme n'ime ha, they will be controlled. They will be controlled, which we are doing that. Ewepụta Amatekun ugboro one ka ịnụkọta na-apụta na Facebook, febe ndị Yoruba nọ na Facebook na-asị na Amatekun wu nka, na Amatekun wu nka, na Amatekun wu nka. They all supported that Amatekun and they took over the forest guard there. Today, there is only minimal activities of the herdsmen Unobeha. So, has Yoruba not proven to be the most intelligent tribe in Nigeria today? We used to be some time back. But since ndị Igbo ji wee bido iberibe, since iberibe ndị Igbo ji wee do boko in large numbers, that was the day we lost our glory. Yes, I can tell you that more businessmen has left an Igbo within the past 10 years. More businessmen has moved the most critical part of their business outside an Igbo. Who wants to stake Igbo? Or we was a police. Or we was a police. Now, let's Senator Ifeanyi started a very good security initiative, which no na Nigeria bayi webe obodo na amụrụ ife. Ọ na Nigeria bayi webe ifeoma na atụ. Yes, they don't want security created security. They want their, you see, why are we not going to support security initiative created by government? Why wouldn't we support them? If support here, I'm a majority to go away with that question. Here could you onwe maka eza ha yo onwe if answer. Yeah, if I started a very good security initiative program, which is going to security elsewhere, security in America, security in China, security in Europe, all part of Europe are not being fight by Igbo now. It's being fight through technology, ICT. Even Zambia, a nation of Zambia, in the Southern Africa here, you will see less of Igbo, but security not tight. Ifeanyi started a wonderful program. The government buy on the answer is no. Even na granite na anabai. The moment moto okuro da batalo ụmụaka ka ha yesi na CCTV camera funa a strange moto batalo eba. That is the way to go. Yes. Obosi ejelu na osi hito kwa jere ekpochase aftermath of ife mere ba for so many years. Efo ebe ahangecha camera ma n'elu isi, hangecha camera ebe niile, ni share something here and there. Any slightest thing activate here you blow. Now, if I join, if I hand gasịrị ebe ahụ na ha mmanụ go part way ebe fa na-aga, but na a stranger batara ya mgbe boy esi wee ga, a stranger batara nwere ike ị na-eme niile adọji na adọji je zụọ ọkpa na ofufe o explode o.
You got to go. So why can't we be ICT driven? Why can't we be technology driven like other advanced obodo? In America, you will see less of Igbo on the street of America, but yet security do tight. Zambian president Hakainde Hichilema drive off from here now, going to somewhere. You are only going to see a convoy of about 5 vehicles belonging to the presidential convoy. If you see other land cruiser or ministers, you gotta go. If you motor on email, if another backup motor, if you ambulance, if you security pick up now, if you power bikes, sweepers here on you, it is enough. Police in every corner of the road. If I had you radio, if a radio message here, carnage. You gotta go. Information is the key. Information is the key. Why can't you invest more on the information and technology system and forget about Igbo magazine Onya take you on a west. You cannot perform. You cannot perform. Then all our security operatives, food junction. Eh? In the food junction, they even forget what they are there. No one they that what we have on our ways. Instead of them to be security alert, they will monetize that checkpoint immediately. Now and then they go. Or business. You gotta go. Or business. Let us invest money more in technology, information system. If I knew Bass started it, I was thinking that no one in Nigeria buy you but emulate former. The Nigeria can invest more money in ICT technology. That is the way to go. When we have camera monitoring all our bushes, when we have camera monitoring all the roads, capturing all the plate numbers, taking it down to the Lagos in Abata Lagos. Whenever you only camera plant shaleba, camera say ha number plate in a system. And then a man moto a mega spy. Jane and China commit a crime. The next minute, police will go a beno. Without Igbo. When will Nigeria stop fighting crime and buy with Igbo? With Igbo. Without Igbo. Without Igbo, you can capture these people where they are, devise a means, go there and capture them without any noise. Look at how America came into Iraq and left. Half goal before Donald Trump will announce what na but an app. If we half go before Trump will announce what about that successful operation. When are we going to start fighting crime in Nigeria that way? I invade China by ourselves in here. Governor Woziake or IG of police Woziake announced all the successful operation. Eh? Man, I can't believe you because presidential convoy. Let me tell you what happened one day. Oh, one of my friends who was police in Zambia. I went on somewhere named Asdale. Na ngumanya. Le gota maya na ngumanya. On eba hozugbo. On eba hozugbo. Radio message ekwu okwu ozugbo. E odago. Ogolo na tip off. Ibi fere na Zambia. Ezuohi na Makeni. Ezuohi na Makeni. Police patrol team niile ha na-enwe patrol team. Police patrol vehicle niile no anywhere. Police station niile no anywhere. A receive voice security message. Ha nwere active radio system na alu olu. Oho nke ado na Nigeria. Police patrol van one ke ya afụ ejide radio message na alu olu. Ụfọdụ wee wuru tape makocha ya odo anya na-ejizie for nonsense. And I need the security tip off ozugbo nunu the officer without that security tip off the
C5 na ọdụ kasas o nweta ya ozugbo o wee nwụrụ na ndị a nọ closer ebe a na wee tipịa ndị awụ 2 houses away from ebe my house bụ 2 houses away from ebe my house bụ ebe ha che na ha anana na-agazi ego ife apịalụ ha because na ọ networking ọkwa ụzọ ka ha ya esi na ọ ndị nọ na makini ebe ha zuru ohi n'idiri take ha down ọ ndị nọ n'ụzọ ebe ha ya esi na legolo ambush mmadụ gwara na with pump action na ị nwere ike idislodge mmadụ 5 bụ AK bụ moto na iteke proper ambush. Yes. So kedu ife kpata na ya ye invest more on technology ICT rather than ide ebe egbe na-ebu armored vehicle na-ebubata ebe niile? It's a question. Imagine na ezuru ohi na St. Mary's ọ na-abịa buru mmadụ na St. Mary's. The moment ife ahụ na-eme ishi police station enwetago signal, Ozubulu enwetago signal, area command enwetago signal, Otoro enwetago signal, Amish enwetago signal, Ihiala enwetago signal, a signal ife ebe niile ele proper ambush n'ilo niile describing. They don't even need to have Ihiala he change moto. The moment you change kwa moto and Ihiala pass wakwana information, you can hardly go anywhere. You can hardly go anywhere. Nigeria mutanka kobalai. Information is better than ebwe ilo duna moto. Information. Ase na mutaka aleze. Ofonye complete abaranya. Ase na nuta aka aleze. Umulu budahe invest more money na information technology beha. Yeah? Umulu budahe invest more money. Look at what Ifanyoba did. The whole crime, the whole Iburu Made Etonto, Meluna, CC Martin's filling station, the covered. All the covered, they na CCTV. So, all them will people wanna monitor that CCTV because the issue of security, we know that no, I do beyond the Senator Fanyoba. And the in collaboration of so many concerned citizens of Anambra, which is still not enough. He can still a single individual that can combat that security. Security needs more money. Security needs more money than even education. In case if we don't know, that is why advance. They invest money more in their security system. Because anyway security, only jela kwado secured. Anyway security, business and now flourish. You gotta go. Anyway security challenges, investors will run away. So they invest more money in their security than anywhere. You know that. Police 120,000. You may expect to be a woman. I say, call in some of these countries. If Zambia, if you want to police in Anya, if you want to police in Anya, the police in Abamuto do chala chala. Or the police be gulu hair or your mother or gulu hair kalaka, and you will hear less of bribe on the road. Because an average Zambian will tell you, charge me. A charge you even up the police will say, if I go, Miss Eric, don't give them any money, don't give them any money. Let them charge you. An average Zambian so charge me, I will go and pay into the government pocket. So all I want to introduce how we money for win a bribe. So often one in Nigeria, one or a man or a go. Mana, all Zambia or in a hurry. Or police go, you gotta go. Or they will little bribe here and there, mana, or do it to the buyer. Because government na kunde civil servant who so nande ana ku highest go na Zambia. Government na ku civil servant ha ego every month nde civil servant akwo ho ego flow do ni mafia. I make business zo afia ofuma. Afia zo well. Ha bati mafia. Obo Saturday to ha bati mafia. And go mande police, mande civil defense, mande you gotta go, mande doctors. Hanchani na bati mafia, go kanko. You gotta go. Ebe mwa wezugo nwere ike ịda akwụ sales girl na alụrụ m ọrụ almost $100. Ebe mwa nwere ike ịda akwụ sales girl na alụrụ m ọrụ almost $100. Yeah? Almost $100. Onye esinwu na salary nkwụrụ ya in a month kwụ ugwu na ebe obi. Nkwụọ ife dịka 1,800 kwacha. Onye esinwu n'ime 1,800 kwacha. Ọkwa minus
2020 kwacha oya dey wuru for every day and transport ya nkwu $1,800 mgbe ahụ oya esi na wuru 700 kwacha kwụ ụgwọ na ebe obi mana Nigeria here ndị civil servant anyị wu ndị ka ata afụfụ ha wu ndị ka ata afụfụ therefore ha na-device a way ha eji wee na-emeki up for the loss ha ejubatize the system ebe ọ na ha nọ na ebe niile adụzie too porous for crime to penetrate a na-ekwu ya ọdụ ka ya asị agbagha egbe kpakam na Makini before ịmara ife na-eme the whole police post niile do na this Lusaka Central Business District and beyond adugo alerted through radio message. All of them ma ndị na-aṅụ squad n'ebe a na-aṅụ mmanya ma squad n'ebe ha je patrol ha ncha niile adugo alert at that national assignment. Hardly ka ndị ahụ ya na o siki ike na ndị anala. In fact, ha na-ata ejide ha echi ha na-today ejide ha echi onye ka de Zambia ji prefer ọmabatabeghị ọkụta ọbeghị je zuru ife idebere mana ọhụ gị as ije ọga ebia na BDC biri the change in fact banki na Zambia nwere ike ọwụrụ ofu onye bụ pọmpụ ya ma ebe a ọkụ ndị security o ya ndụ esi wee nwee ụmụ security company aba ịdụ ka kelafa nke this guy nọ n'ọka somebody cheta amụ this guy nọ n'ọka nwee security company ndị a na-emecha ma akpụ obi GSS security ọkwụ ndị GSS security ahụ ife ofu onye obere egbe na ọ na bank ma ọ ya nọdụ na bank ebia sị ya welcome sir omeghelu gị ife ebe ihe afụ enwere less of egbe ya dafu you will see less of egbe you will see less of egbe you will see more of that radio message cameras ọka wele tata ka ndị be anyị bidoro ka onye ọ na-bidoro afford with CCTV camera be na church oga 2013 njeru Zambia shop oga ma adugo wire with CCTV camera onwe shop do na Freedom Way enwe CCTV camera onwe warehouse enwe CCTV camera 2013 13 years ago njereba onwe shop enwe CCTV camera as far as Central Business District is concerned onwe shop enwe CCTV camera nya ndị na-install CCTV camera ọhọzụdụ na ife ọfụ maka na nke ọga ma onye nwudu de kochisicha na ọkịta na 2024 2023 2025 ka ndị be anyị na mmadụ the importance of you staying in Lagos and monitoring your house in the village kita and the buy madanalo that part of security. You want to go? We are not growing like other people in terms of information. So information I grow nke crookedness. If our government want to invest in security, they know exactly what to do. I am repeating it again. Our government decide invest. You want to go? Let them have more people in ICT department, more than they have on a checkpoint in Ilo. You can drive from Tunduma, Nakonde border, Tanzania. Drive off from there to Lusaka, which is capital of Zambia. It is a total of about 18 hours journey. You will not see more than 5 official police checkpoints in Ilo, including Nke Kapiri, in the immigration nanone. Official police checkpoint where you may have 1, 2, or 3 or few immigration officers attached there because no a cross-country border, illegal a country also. And the nyana name sit Tanzania Buba Bafia. So okay, we now control Iran. You won't see more than 5 security police only onye me batalo but did you have or one driver bu anyway have checkpoint or while I get a checkpoint. I walk another 2, 3, 4 hours
or 5 hours straight. If you another checkpoint, then Bataba Lusaka, a gato gate, a Bataro Lusaka. But you will hear less of crime in that country. Manana Nigeria, he speed the motor up weba. They foot police checkpoint, a banner, they go. A got police checkpoint there. In Olukweba, now for another police checkpoint. A gang, in Olukweba, for another police checkpoint. Umezinuka crime, the answer is no. So, the government knows what to do, but they don't want to do it. They knows what to do. A country that is well structured does not need the cable when apagadi benide. Any the ribu apagadi benide. Any the ribu when apagadi benide. Any the a lot of obodo. A move go. Man, Nigeria can't stop. When you see obodo that if you thinking that immediately things will begin to happen. Because are aware of the movement. So, Ezugo, good morning. One them dollar. Take email. Udo, my brother. Okay. I think the other day we can join again. So, a kind of Muslim connection program came well. The thing way of the program end there. Good morning to everybody. And then I wash. Ezugo, Nani Neku. At my old age, At my age now, only one particular thing my dad they gonna move mpempe. Only possible na we were je farm. I got a name of ya. So mgbe ahụ na wabịa kọcha nni, akọcha ji kụọ ọka. Then no ijekwa n'ime ọfịa, ijekwa ebe kọrọ nni je n'anya. Yes. O nwere ife o jere ime that day. Agbara ka o jere iho sinu. Na ihe na-ekwu. Yes. O jere ịma na ịkọcha nni after few weeks. Ife ya tosta na-apụtara iwosisi ndị ịchọhọ. Mana ndị be anyị na-ada ejikarị agbara ahụ ha eji egwu nya first thing a na-eji ehopu ebe a kọrọ nni. So I was like kekwara ihe happy ka ọ mechaa ka m fugoro ka ife ka ọ na-adụ o wee sị m na ife a jọrọ ezigbo njọ na-ehopu ya n'oge na o toruo otu ahụ si eche na ya ehopu n'izie. O wee wụrụ ka m na-ekwu okwu a ọ gwara m till today okwu a ka na reflect to me. Ife na-eme na Igbo tata o tofego agbara anyị ehopu n'izie. Ife a ka eho elia mgbe ahụ ọ dị na nwa mana ehohe anyị na-abụnye aja ajụ anyị asị hapụrụ onye anyị nke anyị what of nke na-etokwado na nke onye eni ijego kwuo maka ya taa ka anyị Igbo si wee mebi. Elotara m that time ife a na-ebido ijere ịgwa ndị a mma akpọ ya afọ anyị ncha ma onye ahụ nwanne anyị nwoke a na-akpọ Ikenga Urua ga o chegharịa na tata. Mgbe ahụ mkpe na fonsi Ikenga na-emesịkwa ka onye Nnewi ịma Nsụka na Chesi where are we heading to? Ifu ebe anyị na-head to ọsị m kedu ihe ị na-ekwu what about Fulani bụkwa na-egbo onye eji napụ ha nsị ịchọ ka be anyị dịka be ndị ugwu. Ọsị m oke negoro ife na-eme na North why na aha ekwu maka nsị ịchọ ka be anyị dịka North. Ịma na ife a na-ada ekwu eto onwe ka esi wee mee chịbata nwee ife na-eme achịta ndị amị ọ ndị polisi eru ebe a gba egbe ife ọzọ anyị ajụghị owo ọ na ha ejebe ebe ndị Boko ndị Haram nọ n'ugwu Hausa ị na-ajụzi ha ụna achọsiri ka be anyị dụka ebe ahụ. Should they leave our place simply because na nke ndị ugwu Hausa na-eme? Iju onye ọrụ ọsịgo talk about what is happening in the North. Nsị ịchọ ka be anyị dụka North. Eche na asị na ọkụkọ furu ebe a na-amacha ọkwa malụkwo na ọkọ ya dị ya. Eche na iwere uche gị n'anya fụ ebe ife na-emebe ndị ọzọ iwere ya mara ife malụ na insecurity jọrọ njọ ka anyị ghara ijigodo ebe o mere mbe ndị dị anyị nso jee kpagharịa all over the whole world ebe ọ na-enwere crisis ichekwa na ọ na-ebi in the next 10 years ọ dụrụgokwo gawakwo ọma mbizikwa ebi because na a na-eme ka mgbe ahụ ọ gasago ofesago is like ife felunu fesasịa ịma nchịkọta nwuzie eji m obodo a mbi na-ewe malụ
ime obodo a m bi na onye ọ na-amara history na ọha bidoro ọgụ mba ụwa nke abụọ mgbe ahụ onye na-achị ha batara nke ahụ bidoro ọgụ ahụ mgbe ahụ ọ batara ka onye nzọpụta ọnụ onye ejego history jee gụọ ya mma akpọ ya afọ Adolf Hitler ọ bịara ka onye nzọpụta to the extent na mmadụ niile dọ n'obodo a sie taa na-efe ya efe ka shi few people kwuru na onye agha aga na the right direction onye a na-aga ebe anyị ya nọ nwụsị ejidere ha gbusie ha kpọọ ha sabo emekọrọcha after ha many years ya nụchara ọgụ ahụ isi jụọ mmadụ niile nọ n'obodo oyi mgbe ọ ka ha ji kweta na onye ahụ onye nzọpụta n'eziokwu ịgwa gị eziokwu till today n'obodo a ị ma na ịkpọ afọ onye ahụ na public wụ crime till today n'elu ụwa onwe onye na-aza afọ ahụ ban ga-afọ ahụ n'elu ụwa imekata anwa apụta na public wee nwoke o si dapụ gị n'ọnụ ihe ejeri ya nnukwu serious offense ka ọnwụ n'obodo a ịkpọ afa ya akpụ jọsọ na ịkpọpụta afọ ya dapụrụ gị n'ọnụ o wee wụrụ gịnị ka anyị na-ekwu ndị anyị nwewu ndị Igbo ka anyị na-ene onwe anyị ọha ebe onye si na abụrụ lara mkpupụtasị anyị ana m abịa ka m nwetara ụnụ nke a ka m nwetara ụnụ nke a anyị ekweri ya ozugbo tube ya afa ụfọdụ oge họ ka ife nlacha si amị ekelekwara m Ifeanyị Ụba ndị Nnewi emekọcha eme ofu ụbọchị anyị akpụ Ifeanyị Ụba na Nnewi anyị agha m ife nwoke ahụ mere anyị mana eziokwu m ana m etinye ka mgbọdụ ka ya asị egbuo dike na ọgụ n'ụbọchị ọgụ amaghị elu achọba dike mgbe ara na-ebido ara bidoro ebe a ọ na ha afịa tata n'Imo steeti atụgharịa si ha hopu Supreme Court gọvanọ onye nwanụ jikwa mee nke atụgharị ya ka akpọọ ya asị so n'ife unu omegoduna onweghịzi isi ekretigoda impression n'ọwụ onye ilo ndị Imo steeti dị ala na-efesa fegido o rutere ụkpọ rute some part of Otolo Nnewi ndebe anyị ma maka nka madness ya rutere some part of Otolo ya na ụkpọ gbara Chukwumebere Ifeanyị Ụba dị ndụ mgbe ahụ o wee chụ ha n'ike egere m ebe Ifeanyị kwuru mgbe Ifeanyị si ndị Nnewi na maka ife nchọrọ ime ọnwụ ụnụ na Nnewi ifuru tipịa it will not recover again. We will never recover the glory of Nnewi again had we have allowed these people. Ndị ọsọ afọ m ebe ha na-eme ọgbakọ to build back also is a lie. You can never onye pull up go onye bidoro business somewhere else ebidogo. You can never call him back again. Ndị niile bupụrụ business ha out from ebe ahụ ha si na ebe onye biko ọ na-awachi ha agbago ọsọ onwe ife na-agwazi ha again ka ha natakwa so it will take hundreds of years for you to recover that glory you lost. Chukwumebele Ifeanyị ekwughị ka ife abata ọchụ ha kpọrọ security chụgido esikwa from Otolo ahụ chụgido ha chụpụ ha chụpụ nkwuo ha obere ọkwa nya na anyị na-aṅụ mmiri atọba iko wee ruo tata mana ọ dịgo ka ọ ya dị better late than never. Ọ dịkwa mma otu ndị Igbo si wee teta ụla wee jụọ onwe ha ajụjụ kịta many people because na ife abịa mee jide onye ọnụ akụchicha onye ọnụ ndị furu ife na-emenu ndị okenye furu ife na-emenu chọọ ka ha kwuo ọ bụ ka akụchichara ha ọnụ. This narrative bụ ihe destroy la Igbo. Onwe ife nwanne nwoke mere iji ikwu maka sị kpuchite ndị Igbo na ịgbasi n'onwe gị n'ilo ka m na-esiwe na-ekpuchite alụ nwanne m na-eme onye Igbo mee ife eje ka anyị ekwu ya ife ndị nọ the reason that these guys took over the social media they represented Igbo people in general on social media ife ọ na-ijere ikwu na asị n'ihi ezobe ndị Igbo ọkwa ka izobe ha ka anyị ji wee ruo tata ka ọnọdụ anyị ji wee dụtụ aya Chukwu na-eme na obidogo ndị ya ekwu okwu ego people enwewego double thoughts like ife ahụ akwela anyị nkwa si anyị nọ ife a na-abịa imenụ edukwushi nọ ife ndị a na-abịa imenụ maybe from there anyị ya recover tụọ hụ na anyị ya recover n'Igbo mana at least mentality anyị ya echenji tukwu obere mana ọnwụ maka mmebi kwefuru ụmụ ebe niile ife a na-eme ndị ebe ahụ ha jọsụ gbaa ọbara ka ike ha ọma nchigata wuzi back ha mechagodu udo dị n'ogbe ahụ
that glory are lost to go. The business ni na here mechisigo nwo kwenye echigetakwa azu again or else is going on dey biazikwo nu mebezikwe which will take years to build again. Owo wuri fe yoro ha that first time if I may say unu ekwekwana ka unu TPA economy unu nenu ka na igbodo and ka mkwukwe ekwu enwere ihe nna ada agwa ndị mmadụ I'm jere ikwu onye ọ ga-asị go nenu ka otu a Biden otu a Nigeria dodogo mma onweghị obodo onye isi ojii do mma n'elu ụwa from A to Z onweghị obodo onye ojii na-achị n'elu ụwa dị mma. Ndị ojii nwere this life kind of life wụ na ebe ọ na ha fụlụ onwe ha ha adịbụghị ndị ojii adịbụrụ smart enough for governance ka ndị other race ife ka ndị menụ ndị ọcha ndị Arab ndị Asia ndị ojii wụ the least race enwe n'elu ụwa. Even na America ije na America na-agbanyeghị n'obodo ndị ọcha na-achị paati ahụ ndị ojii bikwa ebe a ka a na-akpọ geto ihe afọ onye ọcha ebe ahụ ọ ndị ojii ihe ebe ahụ irukwa ebe anyị agbakọ nwaanyị ha ji wuru ndị ojii. Ije na Jamaica same thing, ije na Haiti the same thing, ịbịa na Africa the same thing, ịbịakwa na Europe a ebe ọ na ha ka nkụ ije na France ha etipịabago some part of France. Ifu na ihe our nation. So if I unique all the evolution, it will take time for black people to evolve. Eziokwu na ọchịchị anyị ọdụchaghị mma or completely na ọdụghị mma but onye na-eche na o nwere utopia na-abịanụ edolado ya anya ụbịakwa ana kpom ozigbo keta nke echi ozigbo baịni na awụrị onye ọ na-enwe ọrụ ife dị na-agaba ọfụma otu a the whole sub-Sahara Africa dị otu a. Black people ebe ọ na ha nọ o tiri eti. So no ife anyị eji nwa ya wee na-akọwa ndị ojii bido evolve ma chebe ma na ọkwụrụ my duty to create jobs, ọkwụrụ my duty to invest, employ our people. Emebezie ọkwụrụ our duty to make sure na ilo adị mma. Otu aka esi mebezie it will take years or ife nketa nke echi. Mana anyị nwakwa ndị Igbo kwa ka nkwukwe ngụwa na-eche ịnọ ilo onwe gị nenekwe ka ịha nenekwe ndị gbara gị okirikiri mmadụ ahakwa eji ndị ilo ya agba onwe okirikiri agbahasịa n'obodo ọnwụ na inweghị access to the sea, inweghị access to ibupụ ngwaafịa, inweghị access to ibukọta ngwaafịa ịnọ n'etiti delu ndị gbara gị okirikiri kpọchara gị asị na-emeghu because na na-aga n'ihu ị na-eme onwe ka ị na-elu onwe gị ka ha wee gbaa gị okirikiri ịmụkwana ha gbaa gị okirikiri na ha ya determine your economy. Ha ya determine n'ibupụrụ afịa taa wo they will be the one to determine niile golego n'igo afịa bubata ọ ha ya determine afịa ihe ego bubata na mmadụ gị ahụ iche na nwere na ịchọrọ ilenu ọkwa ha nwa ya determine na iyele ka ọ na iyele ha nwekwuru nke ha ha nwa ama hapụ onye bịara igo afịa ka ọ hapụ osi ibe ha gafee hapụ igo nke ha bịa mabeghị ịbịa gonu ife dị na ka ọ ya awa agbakọcha ịmara ebe ịkwụ wee mara ife ị na-azọ. Thank you very much my brother. We have a lot to do n'ala Igbo. Ala Igbo mebiele due to negative impact of ụmụ Igbo. Onye gele ala agba okwu okwu bụ o nwere nwe okwu n'Imo State. Awụ Imo, awụ nwa Mbaise, proud one. Awụ nwa IPOB, which you know. And then all my duty to stand for Imo State, to defend Mbaise, to defend illegality anywhere in the world. As a global citizen I am. As an activist, it is me. When negative, almost something equal here, when people be aware negative, poronihu, way to bias mind, way to otutu munna think Abasi Christianity or go. Therefore, where our problem lies, and HSC cloud, which you advocate of that, which I commend you. Thank you so much for all what you are doing. Until you wait to negative thoughts, begin to think positively, and then, what is our problem and way out? Our problem is the people in the chair.
Chukwuma Soludo, as a governor of the Anambra State, always civilized man. Only treated Anambra as somebody who is civilized. Bring that civilization in that areas in the world, bring it in Anambra. And tell Anambra, I'm a global civilization, one-time bank governor, one-time bank governor. A man who is not either America or UK citizen. He had to bring those things on in America and UK and bring it down to Anambra. All this nonsense, like all this insecurity, Indian police, why not to build security house and equipment, equipped it? Bring our boys, these guys in the grow this technology and bring them into the technology system. ICT, bring them in and monitor when we trackers. Then everything here in our system. Then you track them wherever they are going. They get rid of that thing, get them very easily. Or how can an illiterate gig in a government house? What is he going to teach you? And you are praising an illiterate now, say on your mandate you stand. For what reasons? A useless country that has nothing to write home about to their citizens. And you believe that shit. And that's a country you want us to belong to? A country that has no tend to. A country, because of crash. And so you want the price, you don't, because you don't have government who to control. Are you sure that the government are not with them? Then we wanted the market control. When you see that the people are suffering, they need to help the poor masses. How are you going to help the poor masses? In Africa, the government. Somebody there say a Britain Britain is saying Jesus the apparent honor of the Gapari you bless only what you believe. Britain blame when you has again like this boy the one here Burishi either one day a younger brother who you see again the gym walk go. It's only believable. The road you go okay you better go blow your kujiri ego Gebra guru. The master of brother boy didn't stop nego on your our thought and our thinking, they very low. Our mindset in Africa, they very low. Honestly speaking, that is why the Western world are using the we don't share government house name no lomasre and I am about it allow that opportunity. Honey is HS all the fund or they fund. Until we get things done, blame those criminals who politicians and blame you, maybe because it's your brother. Okay, those things you could CCTV in there, Ifan do. I remember when Ifan all more when you brought Ifan said, if you want to secure your business, start joint politics. Because it is where they make a decision where they can destroy you and bury you and destroy your business. Yeah, join your business at least near the little he can. And anyone has a good governance. You don't just do good governance because it's my brother, it's my sister, it's my mother. Now lie. Good governance is good governance. Okay, no, na UK now. Giga now you give you here now, and you are not getting things done. One now they say, you can't go back. And you can't go back. They already said, but Nigeria, oh no, Nigeria, oh no, PVC or no, the PVC, is it working? It's not working. Look at the type of election in it. The election of acrimony, wickedness, evil, and where opposition give a boogie because the police, the army, the lawyer, everything they corrupt. Nothing is working. Everything is evil. Down the police, evil and tell me like okay, all the one Nemo State or Blue Zone are covered by Ndem or matter. Police and army not close to them. That police and army are not close to them. Are working with those people. I'm here for free. I'm work with Joby Ndolo or Dakush Ndola from Mbise.
I'm not scared about you. And I'm a zone. You can see me, I come on air. I said how it is. What is happening in Imo State? I will welcome when I social now when Imo State CP Aboki Danduma. Oh, General Christopher Gwabi Musa and Ola. This is the people who are constantly refuse to do their job, and our land are now born. They will make Imo State now on daily basis. They will malicious everywhere. They can't track them. Instead, they are working with them, unaliving our youth on daily basis. And you want me to keep quiet? You want me to shut my mouth? You don't want me to say a word. What can you do? Nothing. Nothing, absolutely nothing. If we don't stand up, if it is me, call my name. Okay, sir. Where's the 1 minute round up? My brother, thank you so much. We need to stand up and stop all this illegality. Government, criticize, why not democracy? Criticize, don't want to give me like a Soludo, do security, I applaud him. But the security of your business solution, like a put eye in them. They tell him, oh, in aggressive, he got like, but we are saying, like in the code, we say, after to let them follow the due process. Only commit a crime, punish here, and save our land. That's what we are talking about. Okay. Right? Thank you. That's it. Yeah, thank you very much. Yeah, thank you very much. Yeah, thank you. Okay. So, let us begin to speak up. Then you people should run away from this guy and a critical thinker. People like him and so many others are the people who are benefiting from this insecurity. And we're not southeast. Then go I don't know what you want to benefit from that. There is insecurity everywhere in Igbo, but on areas, designated areas. For example, even in Nnewi, you won't see any part of Nnewi able to go deserted, whether no Umuesago, whether na Akamiri, whether no the Nnewi. You will not see any part of Nnewi to go designated for Ndo here in dominate. You will not see it. But in any here, anyway. Iru na n'Imo State enwere side all amamife na-akpọ enwere na-apụtasị na-ekwu maka bọọlụ ịpụta na-akpagharị paụnụ ka iwe je gosi anyị na onwe ife na-eme. You are welcome, sir. Daalụ Ezugo. Ezugo. Yes, sir. Gawa n'iru, sir. Ị na-anụ ihe na-ekwu? Yes, sir. Ana m anụ ihe na-ekwu. Okay, Dalo, my brother, it's been a while. My name is Amadi Kobak. I'm calling from Nova Scotia, Canada. Thank you for having me, Ezugo. Yes, your discussion today, every one of us affects. That is why in the Seka, let me chip in one or two things. Because na Ikebai Agunam. Because to condition buying now, Muhammad the next 10 years, whether I'll come back home. Because now it's not making any sense anymore. Yeah, it's not making any sense. Because when you come back home and you lose your precious life, it doesn't worth it. I will blame our leaders like our brother Kubu before. Then I disagree a little bit with our brother Nekun and this Soji Amahi. We black people, we are fantastic and we're intelligent and I am a lot of things. The only problem I am with is that now, I am with a leadership error. The people who are leading us are the nuisance I am with in our place. Because now, any more chichen got you want chichen, any give Ezugo, chichen got you want chichen. So I am with a nuisance, the buffoons, what I call them, the morons. What to do. They don't know what to do seriously because now our governor, Nachikwana Anambra State,
ị na-anya efu na family ya ụmụ ya anọghị be anyị, so ọ gaghị enwe much interest by no matter what he's doing, he will do just very little. Afụbeghị m onye ji obi ya obi love big heart wee na-achị our place. Enwebero anyị afụbero, we haven't seen that. And sometimes I call it na our leaders nwere mental issue, because na onye nọ na-achị ọchịchị enweghị good hospital, enwero good road, enwero good electricity, enweghị mmiri. I wonder what you are doing. Enwere insecurity, enweghị security, don't have security. I wonder what you are doing. I wonder what is leadership. I wonder amaghị m ihe ị na-eme as a person. Otu a all these governors nọ na nke ọbụla ya ahụ obodo oyibo ka ha ga-aga. Is it not a shameful thing, my brother, that you are sick, you cannot go to hospital in your place and treat yourself? Some of them are one obodo oyibo, like onye isi ala nwụrụ, ex-president ebunata gị. Is a very disheartening thing, or a very shameful thing. Ama m ife na na-emekwa our leaders. Anyị enweghị leaders, we don't have people ruling us. Anyị nwere, so because ị na-enye anyị for that na this is a very little issue. We have been saying information technology. We can tackle this issue. These people na-eme calls every day. These people were people these people were people ha na-eme associate with. These people were discussions. They have discussions on phone and internet before they even carry out some operations. What information technology can sort out easily. And I pick in Hakokoko, they get them because Christ said he will live by sword, die by sword. They don't need to make noise. Why picking them up? I need to make noise. At the time, era honey na a wipe way out. Then the good people have to leave. We live our life freely without the fear of water or anything, valuable people in the society. And when people in a like this, people in a critical thinker, you are talking nonsense. Before that name a problem until you see Banyania. With a big problem, we have a situation back home. People are dying on daily basis, and then achieve solution. What can we do to stop this? Ndị na-egbukwanụ mmadụ ihe awụ ndị na-agbabu ọkada before, ndị na keke, ndị useless people na-enwe asịghị m na onye na-agba ọkada ahụhụ mmadụ. Onye ọrụ ọbụla nwere pride. There is pride in dignity in our professions, but na-ekwu na majority of the people na-eme ihe awụ ndị nweburu aka ọrụ before, then hapụzi aka ọrụ ahụ ha na-arụ before, then buying to make it quicker. And again, the native doctors so na the major problem anyị nwere. Iwu ọchị ya na be anyị, onye ọbụla chọrọ ime ihe ọjọọ today, first place ọ ga-aga wụ na be native doctor. So far na ihe ọjọọ ka ị chọrọ ime, ị gaghị aga meet pastor, ị gaghị aga meet reverend father. Onye ị ga-eje meet ewu native doctor, which is one of the foundation of the problem. That is why onye ọbụla na-ekwusị ụka na onye ahụ nwere problem. There is a problem with him. He has a very big problem. Or native doctor ga-anọ mmadụ ewerezi isi mmadụ ibi ya na-agwọ ọgwụ. This is not what we want. Or native doctor nke ga-anọ nụ o mere gị odeshi ahụ ị ga-eme, ị ga-eji kidnap ụmụnne gị, agba gị egbe, mgba gị atọ gị. So we don't need these native doctors. We need more pastors. I don't have problem with pastors, though now some of the ones who are misleading our people, which their damage is not as big as what the native doctors are doing in our society. The impact the native doctor are creating in the society, the too much. Native doctor one or two things to move on with their evil. And somebody put an assume that they are not the problem. They are the problem. Native doctor but they won't come out and tell you. So security for onye our government is not doing well enough. Time shall come ndị niile na support ihe ọjọọ. They will regret that because our land is boiling. A na-egbu mmadụ ka onye ga-anọ n'ụwa support si na iwepụ ndụ mmadụ wee ezigbo ihe. Onye na-enwere ihe o mee gị, he's working hard trying to survive.
Ngị nwazi nwere aka na-abụ n'ụkwụ na-abụ ga-eje chọọ ihe ị na-arụ, ịchọwazi onye ị ga-egbu na-arịazie ya ego nke ọ rụtara arụta. Where does that functions? Ebe ka ụdị ihe a na-work? Ana Igbo pere mpe is very small thing. Enugu, Anambra, Imo, Abia, Ebonyi. This is a small piece of land that these people need within these places. So why can't you track them and fish them out and do away with them? People are not safe anymore in our place. So all the terrible, my brother, is so terrible. You know, when you look at the whole thing, Amahumu, what to do? I don't know how to talk about it. I don't know where to start because every day you keep hearing the bad news. You gonna know the worst. Ịnụcha nke echekwa ịnụ ọzọ, nwanne eche nụkwa ọzọ, nwanne eche nụ ọzọ. Ihe niile na-eme ihe ahụ within us. The information technology, that is what they need to use to work. Attract all these people. Ha ncha nwechara phone calls, they have phones, they have numbers. Ha na-apụtachakwa na social media na-anụkwa what we are saying. True. So these are very easy things. Like we are saying, use information technology. Ha enwe problem immediately. Ọkwa ị nọrọ ebe ọbụla ị na-abịa pik ego ozugbo, ị na-ajụ ka ihe mere. Information gị, communication gị niile eji ya. Ọ ka esi arụ ọrụ ebe ahụ, not mainly eji egbe na-afire everywhere. By the time you know it, a clear this whole generation na-eme ihe a. Ọ wụrụzie ndị ọma ka anyị na ha ga-anọ, then enwe peace in our place. Ndị niile a na-support kwa ihe a na social media, we are keeping it for them. Ha che no, tomorrow it will be easy for them to come back when there's peace. You can't come back because you're part of the problem. And when peace, you people are in trouble because you cannot come back. Because one was surrounding benefit from the mess back home. And the Oga had to verify it will be good. Because my brothers Noga did very hard. It won't be very hard. Because now, that's the most important thing now. Every Igbo man, every Igbo woman have known the truth. Na enweghị onye Fulani na-eme anyị anything. Ihe niile na-eme onye Igbo si Igbo n'ahụ. We are doing ourselves. And nobody is doing anything to us. Anyị nwa na-egbu onwe anyị. Anyị na-eri anụ onwe anyị. Anyị na-eme everything to ourselves. So I'm happy that people are realizing now that na anyị na-eme onwe anyị. And when more and more people are recognizing this, then ndị ọjọọ anọ efu that na had very little, and na aga na-agba ha ama mgbe na-adịghị anya ofu na ofu. They will all go down and nwere nke ga-survive. Ekwefuru ihe ọjọọ, it doesn't last that way. Evil doesn't last that way. It will be better, and I believe it will be better. Our place will be fine. I'm happy that people are speaking up, you know, because now you can't kill you can't do that. Our people are speaking up, and by the grace of God, things will come better. These people onward, because some of them, it pains them, it breaks their heart. Now they put something like this. Yeah. Hey. Honestly, I'm maybe we put this kind of hope. Honestly. The thing is that ndị Igbo, our people, enwere some I don't know how to put it, because when we na some of our people are much it pains me a lot, because I'm na ndị Igbo nke mma ma ihe, people like you and so many other people. So when we could that na ndị Igbo ụfọdụ amaghị ihe, because na this is something ịma n'okwu asị a na-agwa gị every day, you believe in lies. Mmadụ pụta nwanne gbuo nwanne ibie asị gị na ndị Fulani gburu nwanne gị, when ị nwere every evidence, every proof na ndị a na-asụ Igbo, ndị a nọ n'ime ọhịa Igbo, ndị a nọ na ime ọhịa anya wa bushes, ihe ụmụ nwanne gị agbata obi even ịbata esuo gị imi abịa kpụrụ gị gbufuo for nothing. Isi na onye Fulani makwa how many miles onye Fulani nọ away from us,
ebee ka ha nọ ihe ọ dị ibe ga-ekwu na ndị Fulani ya oge ya wee nwee such incident ndị polisi respond ọgbawuo mmadụ asị nọ ndị be anyị ka ha na-agbawu ife a na-eme ịghọtago ka e wee were handicap ndị polisi na ndị amị if they act or respond to anything asị nọ ndị be anyị ka ha na-egbu ewepụta udogachi wepụta nke ife a na-akpọ ndị kelafa the other security asị nọ ndị be anyị ka a na-egbu why not ndị be anyị iwu ndị na-eme anyị ife na-eme anyị onye Igbo committee crime at the point of iji egbe ejide nwaanyị na-aya egbue of course ọkwa Kraịst gwara anyị ọ sị na ogbu na na mma ogbu egbe na na egbe ọ Kraịst kwuru ya Christ the righteous mana this is his word and I believe his word ị na-egbu mmadụ otu ọkwa ka ị ga-esi na enwere two ways about it so anaghị m emere onye gburu mmadụ egburu ebe because this is the word of God ị na-egbu mmadụ ọkwa ka ị ga-esi na because enweghị right iwepụ ndụ onye ọbụla so ije wepụ ndụ mmadụ ọ ka ị ga-esi wee na I don't pity you and a ga-ewepụcha ha ncha they will remove a ga-remove all of them mark my word ha ncha ga-apụ ọkwa ike agwụwago some of them how many years now ka ụfọdụ nọ n'ime ọhịa na ụfọdụ nọ houses mmadụ na-epiogharị na-agbagharị they are getting old they are getting tired and ha na-akwa na-enweta that medical help as much as they needed it watch some of them you see that they are getting weak in this fight for how long very soon set ha ga-wipe away then we begin a new era. Enjoy living life from Igbo Ofia. Now we're in Igbo Ofia, it's not even life. Why can't those people just leave and go? Yeah. On the Zuzu now, ha nụcha mkpụrụ mmiri they don't know what they are doing anymore. So ọ bụ na control. That is why ha jide mmadụ kịta. Nyegodi ha 20 million, nyegodi ha 100 million. Kịta ndụ gị nwere ihe ọ dị difficult because na ha ṅụchi ihe ha na-aṅụ ofu nke tụkwasịghị egbe gbagbuo onye ahụ that's it si bufu onye a nie ofu onye a sị na ihe onye a dị ka ihe onye mma agbagbufu onye a there so these are junkies we're dealing with junkies ndị anyị na ha na-eme ihe they are not human beings ndị wu addict drug addict ka ha wụ so crime ha they commit it without any conscience feeling no mmadụ ka ha na-emegbu because onye na-egbu nwanne ya ọ na-asụrụ gị Igbo ị ga-enwetụgodi feeling sị na onye akwa onye Igbo ka ọ na-asụkwa ihe akwa ọ na-ebe n'Igbo ka ọ na-ebe akwa endure have that human feeling endure have pity onye ị na-egbu ka ihe o mere gị eme onye enwe business gị na ya mere enwe ọ na-arụ gị nwunye gị ka nwa gị enwe ego gị oji nothing he has nothing with you but a weapon there a na-ekwu ya some of our foolish people nọrọ ebe ahụ na-support evil ọ dị ha ka ha ga-adị ndụ ebe a ha nọ ọsọkwa ha nọrọ obodo oyibo ihe ga-ezutekwa ha ga-ezute ha anywhere they are supporting this evil ihe ga-ezute ha ga-ezutekwa ha because it's too much anya ga-enwezi peace be anyị mmadụ ị na be nne ya na nna ya egwu na-atụzi gị onye n'obodo okay most of the people nara off recently last month and this month ha ncha nakwara Abuja Lagos na-arụ ụlọ na-eme investment dị ụfọdụ na-arụ rụzi their family house ebe ahụ ha busy they don't come back to East kwesịrị ịdị very developed the kind of money Igbo people n'obodo oyibo na-epik now people are working in so many countries making money trying to develop our place, create jobs because a na-arụ ihe niile a na-arụ ọkwa jobs ka a na-ekreti mana kịta enwere ozi ebe a na-arụ new houses ndị nke rụrụ arụ gbochie ya ọhịa na-eto their place enwere ozi nobody to take care of the building ịbanye ebe ahụ egbufuo gị ma abịa kpụrụ gị investment back home ọ dịzie ka west people agbachizie nkịtị fold aka ịmakwa always look at this problem ịmakwa how far Igbo anyị ji aka anyị arụcha ụlọ na village anyị na-ata anyị road is it not true? anyị rụcha ụlọ we tie our road ịmakwa ka be anyị kara ịdị for the past 6 years or 7 years nsogbu abịa mana people have left everything no investment economy nwụọ
because of insecurity. People now rejoice over it. Apotakwa na internet, people are kind of nonsense regarding what is happening. No Fulani. All of them. Because and they will end up somewhere they won't like. Peace peace must reign because you compare Oji na Ọcha. Peace ga-reign I ga-enweta peace. Ndị isi ojii mụ ihe, the only problem enwere with our people is bad leadership, because na ndị na-elide anyị wụ ndị na-enweghị ọgụgụ isi. So that is the problem anyị nwere. Otherwise na anyị na-apụ jee obodo ndị ọcha mee ọfụma mee karịa ndị be ha sef wụ ndị ọcha, so why not na be anyị? It's because na enyere the good people chance to lead. Good people were also from politics because politics be anyị the dirty, all do or die. So ezigbo mmadụ chọrọ ịbanye dị ya nwe fear ịtụfu ndụ ya, so he can't go in. That is the problem enwere. So ndị ọjọọ na-abazi dị ya na-eteke advantage emebisi be anyị, ọ dịka ndị isi ojii amaghị ihe. Black people the wise, we are wise. I the wise and I the courageous in many things a na-eme. So this is ihe m si ka m cheap in. Onye na-ekwu na ndị isi ojii amaghị ihe, no, we are very wise. No, ndị na-achị anyị wụ the problem. Anyị nwere buffons as leaders, morons na-amahụ nke a na-akọ. Ezugo my brother, jisike n'ihe na-eme. God will bless you and a ga-eweta peace. Mgbe enweta peace, onu ga-awụ the ambassadors of peace a na-ekwu. Thank you. Thank you. Yeah, our place will become good. I believe. I'm optimistic. God bless you, my brother. Oh, thank you for having me. Thank you, sir. Okay. I think we'll have one more person, then we will close for today. Let's see if we can have one more person in here. Very soon. And we have a Twitter account, but none of you may follow that Twitter account. I think from next two programs, I will be live both on Facebook and on Twitter. I will be live both on Facebook and Twitter. This is Empire. I'm bringing you in. I'm bringing you in. Accept. This is. I send the area request again, or they comment. Okay. Okay, I'm going to be the comment. Can see about man, I bring you in. Join the movement. Carry breath here in Igbo. Happen the fugitive Ubafusigo no Godo you. No from there, na choka ha maybe by. It's no I adoro hamman. I had not a hamman or what. I had not a hamman or what. This is you are not accepting the request. Okay. But I'm not only naturally join. I'm a truth Matubiko join all the next broadcast. I'll be running a similar broadcast in the evening. I've gone 56 minutes late for my appointment. Okay. Thank you very much. I'll see you people next time.